Ike ibe na-akọlụ na ọ bụrụ mụ mere onwe m egwu. Ego ji mmiri egwu ya chọpụtara m. Ya gbara agụgụ m. Oge mmanwụ nọ maka ijema. Abụzi nwe mmadụ bụ ekete eti mmanwụ. Onye kwuru m ebe na-agba ọkada na 2009. Ọ bụrụ nka nọ n'elu ọkada na ngwọ. Ọkpọ m oge ahụ ka a na-akpọ m Esimaiti. Ọkpọ m ọdịbụ na bụrụ ugo na-abọ n'isi m. Esi ya abụzi mgbe ego ese ọsị m eze na-abọ m ikpe bụ n'anya elu ọnụma kritema ego bi n'uji nwoke eze onye gbara agbagwu m ọ bụrụ m melekwe ịgbala ego ọsị m ego ntị ọdịbụ bụ ka ji mikrofon n'aka ọsị m kedu ibe jizi mikrofon eme ọbala tụlụ edegbu ego nwa na-ekele gị edegbu elu ọgịlịga mmanwụ abụghị zọrọ aka agụgụ ego m ka mụ na-akọ n'egwu ịbụ onye na-akpọ ji mbile gbọ ya ego bụ inu ji ọsịbụ ga-agbalị mebe nwere gịdị na mmadụ nọ na-ekwu egwu ya ọgbọta m ibe gbamụde na akwụkwọ ibe meli Jenụwarị 2009 January 15th, 2009. Ụbọchị abụ kebụl amụma ekwugo ọ bụghị ebu nyebe amụma ọ bụ ejimi na-agwọ ya mmanwụ ego dị n'uji nwoke eterete agụgụ eze nwe mmadụ goligoli agụgụ ojegbe ibili goli ebe alụsi mmochi odegbu nama ọ bụ ndị abalị ma ekpegbu na nkịtị ọtụtụ ụwa niile ga-adụ ọdụmụ Osipo site n'ụbọchị abụ na January 15th by 3:30 a.m. 3:30 p.m. ka ngolo na ngego. Ụbọchị abụ bụrụ n'ukwu uju gị male. Osipo ọrụ mmụọ na ndị mmụọ nọ na nkwu uju dada. Naanị ebe ya na-ekwu ọ bụ na ya na ntụtụ na ya gafere m jaja. Osipo jabiga practice. Mujojo nyabande Ojo nili bande anapo Welas international bande Oboje moja dojo mwe bande goli goli Ibanye otose Otose nini debu mwe Eme semo Dejo mami jebu mo Muni banye jumu Biro na 2009 Weru March 28 2015. Everybody Simu, Madiga Bolivri, Hijabu, Abuki Bemunity, Yabu Barisi, Camela Prentice, Maliba, Ibo Mabuli Dada Kimali, Ibo Nimila Boya Melibu. Ego na kọlu wọn ní ilé ego jí mi lọ́gbọ́ ya mẹ́lìmọ́. Ego bí inú yìí mo gẹ̀ẹ́tẹ̀ẹ̀tẹ̀. Ojí mi lọ́gbọ́ ya mọ́wó. Ojí jẹ mẹ́lìmọ́ kò jí mi lọ́gbọ́ ya mọ́jú. Alùsù mújú jì dẹ́kun ojí mi lọ́gbọ́ ya gọ́lígọ́lí. Mọ́wó ọ̀gẹ̀dẹ̀ ayọ̀. Ojí mi lọ́gbọ́ yìí bí mẹ́lìmọ́ kan ló kúrò wà nínú. Ojí mi lọ́gbọ́ ya mọ́wó. Holiday on the 15th of March 28, 2015. Ụbọchị afọ gabezi free wetigolo mmemme. Nobody need a boy adịba. Oweluru ude ngozi demolisi. Ịma ebe ndị ụbọchị niile agwọ ya kpọrọ mụ. Ọkpa ma ya ka mmuchu. Obi ụbọchị abụ ka ji wee tigide egwe bili tigirigiri egwe ebe bili iwe jeluge nnune n'ụlọ goligoli ebebebe mgbedemo saliye amala saliye saliye amala saliye saliye amala saliye saliye amala saliye oji mmiri agwọ ya oji mmiri agwọ ya oge ji mmiri agwọ ya goligoli odezigbo
ji mmiri agwọ ya. Ego binu ji megbu n'oge n'ebi edogbu. Ego ụmụ ọjọgbọ ji n'ebu n'ogeligolo ji mmiri agwọ ya. Ego binu ji megbu n'oge n'ebi odedigbo. Onye ji mmiri agwọ ya.